Adukule Aduku akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha momo ha n'iku ha Aduku ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Aduku ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee ọ na-eme Monsa, are you are the Copper Felix? Good morning, beautiful damsel. You're right. My name is Copper Felix. Permit me to ask, what is your name and what do you do? My name is Aduku ndị Igbo. Aduku ndị Igbo niile. Nwa daughter of Mamuku. Mana otegwere nnọọ m ji leme jamba mle jamba ta mle ya shikwa m datakwa ya nso ihe nke na gwere m ike na ka mgbe aha nnọọ I not passing jamba still yet. Okay, I'm sorry about that. I sincerely comprehend how you feel. Like I said earlier, my name is Copper Felix. I'm a new copper in this village. I teach English language at Ntueke Secondary School. That's on school hours, but after school, I do run a preparatory jam classes. Yes. Preparatory class. Sorry. Why don't you come this afternoon to see what we're doing there? You will like it. It's just a 1,000 naira, token of 1,000 naira per month. Okay. Yes. Every day, apart from Sundays, from 5 p.m. Just be there, but 10 a.m. on Saturdays. I will join. You will? Like you will enroll? Yes, I will enroll. But I can bring in my friend Eugenia also. Sure, it's for everyone. It's for everyone. Thank you. Are you not hearing Igbo? I'm not Igbo. Since English is the language to communicate globally, we need to learn that as well. Imana ndị ọcha ji awe napụ ndị nna nna anyị ha ihe were oso were sugar na miro were napụcha ha ihe na enweghị isi. That is why I want to learn it. Impeccables. I have to run along now. It's 7 a.m. I have to run along. Okay. So I would like you to be there. There's one thing I don't like. That is lateness and mediocrity. Also, Simple. Also, na surum beke. Chineke ahụ bedom. Lekeno. Lekon akwa hini igwe ngana wodache. O bucha hentiment. Nke hentiment ndị motorcycle. Sikono. Igwe nke na nwafọ. Take it easy. Sorry about that. Sorry. Hey. It's okay. Let me help you. Take it easy. I'm sorry, okay? It's okay. Sorry. What are you doing? It's okay, it's okay. I'm ready. Thank you. I cleaning it. Oh, fine, thank you. I have to go. It's okay. Thank you. You're very well. Thank you. I cleaning it. Yes, I've heard you. Thank you. It's okay. Bye-bye. All right. I've heard you. Thank you. Bye-bye. Hey! Nwoke nke na nwafọ kwa ihe o toro tome to sapụ to wapụ nnọọ. Chineke, nekwe na mma. Nekwe na igwe. Hey! Ihe nke amafọ. Ka m gaa kọrọ enyi m nwaanyị injinia ihe m hụ. Chineke nna m. Di akụwa mpe were igwe kpọrọ m kaila. Aga m alụ di nwata ibe ya shiwụtara meshiwo ofe o. Di akụwa mpe happy in and I'm going to here. I know here. Get the yellow, see, come to Bata.
Mara mama m so ne. Ka mgbe m tutere n'ụra taa, ejibe m anya nke na anya m n'okporo mama ukwu. Amamọrụ ka ọ gara. Ya na anyị ebe a niile. Na masị onye nwe ụlọ ga njem. Ma oke ma ngwere na-amagharịzi ka ele. Ngwere ka m na. Asị masịrị ka njem. Nne, gị hụ onye m hụrụ taa. Ọkwa ma Kọpa Felix. Kọpa ahụ a na-ekwu okwu, onye ọbụla na-ekwu okwu. Hey, Chineke nwoke nke na-amafọdụ. Mara mma otu nwa nwoke tosapa gị igwe obu. Chineke igwe nke na magidere mma. Igwe emedo kọlọ ọbụla nọ n'ụwa nna nọ n'elu igwe ahụ. Igwe nwesara encement. Nke a ndị motorcycle na-ekpu n'isi. M so come on. Nwoke nke na ọtọgbu onu m. Ọ mafọ ha mma gị na-asụkwanụ bekee. Ihe bekee ụdịrị bekee nwoke na-asụ n'ọnụ. So Chineke mere m ebere. Ọsụkanyụ Gloria. Biko chefuo Gloria na-asụ past participle. Ya were present tense na past tense yo jakọta isi. Yo jakọta isi o weke ije ata ịgara nwoke onye kọpashọn gụrụ mahadum n'ala bekee. Biko emedila otu ahụ. Kemasị enwe ndị na-asụ bekee. Ọ nweghị ihe a Gloria na-asụ. Ndị a na-asụ bekee a na-akpọ ha impe. Maka na akweghịrị maka na bekee ha dị n'ihe a na-akpọ ya impeccables. Yes. Ịmanụ mụ ama Igbo asụ ọfụma. Ma achọkwa ka bekee m dị impeccable. Kọpa Felix. Iwedo nsogbu na ọsọ m na mbe ya enwe klaasị ọsọ na-eme. Ọsọ inwe problem agwa mesa ama kpọ enyi m nwaanyị a na-akpọ injinia abịa. Ọsọ m mkpọrọ m bịa ma. So ọsọ klaasị eledu ihe ọ kpọrọ ọsọ preparatory class. Chai! Ị na-asụkwanụ bekee. Nne, you got it. I got it. Chineke mee. Enwere m enyi nwaanyị. Nwoke ọsọ anyị bịa taa nsọ na ama akpọ abịa. Mana ihe na-atọsa m ọtọgbugwere m wo igwe. Gị igwe nwoke mmadụ bụ igwe nke na nwa m odiri ebe esi bute igwe nso ka onye ha mere mmanya ha mgbe ha na-eji aga egwu ahụ eme ha sị aga m alụ dị nwata ibe yoshimofe meshimotaro jakụwa mfe were igwe kpọrọ m aga m alụ onye polisi mmejọ ya atọ m mkpọrọ jakụwa mfe were igwe kpọrọ m aga m alụ onye soja mmejọ ya akụwa m isi jakụwa mfe were igwe kpọrọ m jakụwa mfe were igwe kpọrọ m. Gị hụrụ gị anya m na-ele gị ọ dị ka ị hụọla nwoke a na-akpọ Kọpa Felix na ọ dị ka anya Kọpa Felix emerela gị. Mbakwa gịnị anya m na-ele gị ị na-eme crushing on him. Ndekwana nke wo crushing biko na emekwa ihe ọgwa masị n'ala Igbo nwaanyị anaghị achụ nwoke ọ nwoke na-achụ nwaanyị. Biko nwekwa crushing m na-eme nsọsọ ihe m hụrụ n'anya awụ nnọọ bekee ọ na-asụ English ha na English dị ịma ha na-akpọ impeccables. Hit ahụ na-ekpocha m ọkụ. Gị hụrụ gị na-ashị unu dị ụta ilechara m anya ụta gị isi m na ihe ị hụrụ n'anya nke ukwuu ebe Kọpa Felix nọ ruo grama ya. Ka ị hụrụ anya gị ọ love ka m na-ahụ na ya adịgbo ihe ọbụla ị ga-agwa m a na-akọ onye ka ị na-akọrọ ele onye gị na-ekwu emekwa onye ọ nọ m nọ ndị osi na-akọrịrị onwe m na-ata m na-asa ada ukwu mgbe ọbụla nnọọ mma ga na-eke m shọpụ nsọmandụ n'onwe ọdụ let me just advise myself ka m kwụsị ụmụ ihe niile na m na-eme mma nke ukwu ọ na-eji eke m shọpụ o nwee ka m na-adụ onwe m ọdụ emekwa onye m na-ekwu oke ọ wụdịrị ihe m na-asị ka ụdị ihe m na-achọ na ihe ị na-ekwu ụda ọrụ m obi mma ịmara ụtọ obi na-eme m ụda obi na-atọ m na-atọ m na-eme ụtọ ya esi ka edo onwe ha ọda onwe nwa ha asị gị gbanwee
ọrụrụ nga mma ọ ga-arụkwara m mma nwa m bịa wo ezigbo nwa bịa onye asị ị na-advaịsị n'onwe gị advaịsị nkwa onwe gị gbuo onwe gị come bịa ọsịsọ bịa na m ya ga sụsachara m ihe niile ahịa nọ n'ugbo nga m kọrọ ji akwụ sụsachie gị sụsachie achọkwa m ihe otu mkpụrụ ahịa nga ọwụda mba n'afọ odo na-abịa bịa nara m ihe a na-anyịgbu m biko bịa nara m ihe adukwu pishie pandolok ahụ ọsịsọ pishie adukwu ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti ma nne ha ma nna ha ma ụmụ ha ma ikwu ha adukwu ndị Igbo nwata mụsara amụsa taa ka onye injinia ruru ọ taa wụ nkwamozu ya Engineer! Ma ihe ahụ nye awa akpala ọkụkọ ị ga-ata ya ị ga-eriri m ha a nwere na ọ na-atọ ụtọ ọ na-atọ ka chocolate azụkọrọ m ememe onye jiri ya ijizi m rie ya ịma ihe chocolate azụkọrọ m mma ị ga-ata ya taa mepọnụ Gị hụ m nke ọzọ ihe ọbụla sọrọ gị gị mee m ichie m nke ọzọ were mma ụta wụjachie m ụkwụ